But she that cut that job in a who of Mofma. Or this is a camera, yeah, Nagabata here. Bishop Jerico, come with the camera. Bishop na home. Me she cut in Conso. Okay, no ganaso. See, I may pay your that cutting. Oh, me pay go ya, Bishop. Yeah, me pay ya. Oh, me pay go ya. Nico ye oleki ni me. Bishop. Oh, funny can cause all pints. Cause of pants. Onye when they trouser. Okay, now here night wear. Night wear get in here. Oh, no night wear help pajamas. So yeah, sometimes no. Turn azo. Gini me na ike. Bishop, when me kill. You when which ike. Yeah? And when me kill. What happened to you, Otele? Bishop, let not tell him now. And I'm here. Nlegene. Lena. Imoya. Oh, you call the trouser general. Come with it. Imoya. Trouser jidegene. What are the fast pia? On week on a man family uno. On weekend, Mbakwa. Then give me can get you like this. Bishop, you want me kina? You really didn't make Maya. You want a witch ike. Look at 90 can again. How dirty 90 can all we eat. Le hiji mena 90 can. Oh, boy, Maria. Damn you, Chile Cabago, cooking free for getting free. Otiji get Leniki in a home, Otaziki, Oshiji and Aziki. You want a witch ike. You want a witch ike. Which ike came when which ike came when Bishop, unique black and white television. I say get them you look front. Makwa hemo mad hi wike. Ndo kele. He no gana na mo ebo patatre ire like this wogre. Oh, na. Ihe. Ha wo ne polo ka wana. Bishop here wana, enwe mkpuru ara. Enwe ima mkpuru ara na. Enwe mkpuru ara. So everything just meet. Elenga mkpuru ya no. Ipe aka like this na. Enwe hara. Bishop enwe ma lara. Okay, I don't know me. Ele da gelo sare akwa nwa bingo nwura anwu. Enwe ara akwa ngoto na de. Ele that girl ara ya iri ara waterboard nde bi na face me and face you. Lekwe ihe akpọ ara akwa nga. Pranga meji biash ish come closer. Okay. Phone good. Let him John like this. Bishop, amakwa mo. Amakwa mi hendi John. My name is Jerico. Let him be went. I'm nan Jerico. Then let him be interview here. Ona Jerico na bia interview. Ele him no lo nye ke to read back and jog agama. No lo which Igbo man. I church here me put chogi here. Which Igbo man ke to read back and jog agama no le. Bishop akwam spec o. E wo spec onya. Spec umunwa. Umunwa wo mundole. Bishop amam na Jerico hapụchakwa but Jerico ezu but njọ ahụ. Na family uni on page ko magi ki yiri. You see? On page ko magi ki yiri no lunu. The mom. Magi kan page hono like this you think who get the lobataga where? It's okay. Mama ka mama. Them you chile ka bagoko. Them you. Buri hunde me protest bianga bia wam se ish on that camera chile ka bagoko. Sorry, will you? Is that call again I remove you here?
lekwa otu ihu gara aga buru ihu ndị meghe protest fuel increment bịa nga bịa agwa m sị mma ya ka ya mma ike ọma inweghị ga-efuru ihu ndị meghe protest bịa nga amịkịsịghị anya mma gị ka gị mma ihu protest fuel increment iji ụmụ ole akwa mmadụ ka m kwugoro okwu ya ka m butuo gị na a mebutu gị here now ewela na iwe bishop ịjọrọ njọ nwaanyị eji eme eze nwaanyị na vileji gị bịa nga werekwa ihe ọjọọ ga bịa kọsara m isi ọgwa ya ndo ele onye kwuo okwu ahụ na background dị ya oh my sister ọ sị gịnị mere mba ọ na-asị ka ọza the call onye kpọga m our cousin brother na-abịa n'isi ọsị ka ọza the call ọ kpọgazi nwa bingo nwụrụ anwụ ebere nga bụrụ call I will bring you down here ndokwanụ otu ihu ya dị iche ndị na-echighị ụmụ nwaanyị olive oil dị ụtọ ha chọrọ nwa bingo nwụrụ anwụ ịtakosheze here remove you takoshigere m eze bishop achịgahụ m ọchị them you iwu onye ebe I'm on Imo State. Ebe na Imo State. Owerri. Ebe na Owerri. Eza Mbitolu. Ebe na Mbitolu. Eza Mobiato. Ebe na Eza Mobiato. Umudurafo. Akwa ịma n'ihe mmega nga agaba na social media niile m ga n'iru mewa gị tavi. Gawa n'iru. Ebe masị jọrọ njọ ka ihe kara gị obi iji bịawa ije dị nga. Bishop onye dogoro ndụ ma ndị dị handicap na chọkwa dị. Ndogoro dị ndụ at least enwekwa nwoke ga-like him. Enwele mgbe ara agbarala gị n'ụlọ unu? Mba. Ma ahụ eze gị. Akwụkwọ oji adọ gị. Mba o. Ele nkịta aha nkịta yiri. Bishop, Itakosheze here remove you. Itakosheze here remove you. Bishop Ele Ndo. nkịta anyị ma sị ya wụọ ọrụ ezigbo nkịta yiri. Bishop enwekwe nkịta mma yiri o. Nwa nkịta ma yiri. Okay. Nwa agbọghọbịa ihu ya yiri nkịta bụ wolf nkịta. Iji anyụ ahụ ma gị na nwoke nọrọ. Ahụ. Ahụ kpa ma ọ bụrụ na onye dị used to it ma anyụ ya. Enwere mgbe atagidere gị ga-etie kimon. Mba o. Atala gị mbụ ga-etie chai. Mba. Iji ala gị ka a na-awụ gị aka. Mba. Gị na nwaanyị omekọla. Mba. Iwu onye ohi. Mba o. Enwere mgbe ịṅụgidere nwoke ahụ ya sị gị ịtalị Mba. Ama o ji agụ gị n'ime abalị. Mba. Ụtụtụ kwanụ. Ọ na-agụ m maybe after my period, that's after period this thing during the ovulation period. Ka come at any time na-abịa at any time, mo nwere ke bịa morning nweke bịa afternoon, ọ na-abịa at any time. Ele ihe na-eme ma ọgụ ma gị. Onwekwe o bishop. Ụmụ nwoke ole ka ị gbawarala obi? Sọnsọ abụọ. Ele ihe iji gbawa ahụ obi? Ofu nwa my cousin. So ofu na onwe kpasuru mgbe ọbụla ọ na-echitagharị up and down ike the whole thing agbụ m. But ọ maka ya ọ travel out, so I feel like there is no need.
Nne gị na nna gị nwe nke dị ndụ? Mommy m dị ndụ, but daddy mango. Gịnị gburu mpa gị? Ọrịa. Ọrịa gịnị? Ọ wụchaghị ọrịa like that. Ọ nwanne nwoke nyere poison ọ ya erie nwụọ. Ka otu isi mata na ọ nwanne ya nwoke yeli ya wofu na ofu nna nyere ya poison ya erie nwụọ. Ọ gara na nke ya na ebe Jerico ebe mgbede ka ọ gara na nke ya. Like ọ gụrụ ya gaa na nke ya. So ọ gara nke ahụ just bata that night ọ bụzọ na-anyụ afọ afọ na-asa ya. After a while akpọga ya ụlọ ọgwụ, from there ya gbawa ọbara chizie nga ahụ nwụọ. Ọ ya nwa ji ọnụ ya gwa unu ka unu nwa ji aka unu mata? Anyị ji aka ịchọta. Na ebe unu gara achọta ya? N'ụlọ pastọ ka ọ n'ụlọ dibịa? Anyị agaghị ọnwụhụ after 1 year ọ nwụchara ka nwanne nwoke ahụ confessịrị nwụọ. Ọ dọs na-abata nwanne nwoke ahụ gburu echi ebe ọ gara, ama m ebe ọ gara, na-abata sọda anyị na gota akpọghị aga ụlọ ọgwụ. So nga ahụ ka ọ nọgidere ti ya kpọasị like his children na-asa ha kpọta my mommy na ọ nwere ihe ọ chọrọ egbe ya. So akpọrọzi my mommy gather place. So ya arịọwa mommy biko eweliwe na ọ maka ala ka o jiji gboo daddy m ya eweliwe. And that was it. Ndonna. Oh. Ndonna. Oh. Family na-enye nwanne ya nshi. Family na-egbu nwanne. Ezigbo aha Igbo gị wo gịnị? Nkechi. Nkechi onye? Nkechi Chukwutiaka. Cyril. Enwere mgbe ị n'otu oge ese ike ụwa agwụla gị? Ewo ye Bishop. Gịnị mere iji tie n'ike ụwa agwụla gị? Nna, the ahụhụ ka too much. Elo dị ahụhụ ịtaga? Ahụhụ family. Ka ihe mere na ikwu maka dị ahụhụ wee gbaa n'iro? Mba o. Achọrọ m ịgba na ebe m nwụrụ ụkwụ n'aka m ga-arụ ọrụ agakwụ m ụgwọ with business, so I don't think there's any need. I don't even like it. And my manager my uncle poultry. Nwamba ọbịa ga na-eshi akpala ọkụkọ. Ije eyi pant ka ọha shimi? Ana m eyi both. Mhụ mesis meyiri fupa, nka hụ mesis meyiri G-string. Ya. Okay. Nke catapult ahụ. Okay. Enwere mgbe oke ike gara gị ga-ego ụlọ ọgwụ? Mba. Ndị akpa obi atala ahụ gị mbụ? Ele ndị akpa obi? Ndị na-eji arụ na gym house? Mba. Onye na-anya mbalansị ọ tala gị? Mba kwa o, Bishop. Ndị apams nkọ ndị na-eji evu ozu agba egwu? Mba. Onye polisi na-anọ na kanta ọ tala gị? Mba. Wọtọfụ ụmụ nwoke wụ ha taba nwaanyị, ha tagide nwaanyị, ha tie wow, ha tala gị? Yes, now only ketara m ọnụ ọtọcha na ashim. Wow, you're sweet and I love you. Them you. Ndo. Enwele nwoke tara gị mbụ ya etie wow. Bishop eweliwe. Ama m nke na-ekwu wow. Enwele nwoke tara gị etie wow. Mba. Nwamba ọbịa. Ụmụ nwoke na-etiri wow. Eji ata gị na nrọ? Mba. Ọnụ Otele gị enwere ihe dị ka energy bulb nọ n'etiti nga ya ewu ele ya gị nwoke ele ya si ihe ewo gịnị ya jụọ gị ihe ewo gịnị? Mba. Power bank Otele gị o mebiele? Eleko no ka power bank Bishop. Listen, gro akwa ị na-anọ na poultry ọga gị, your brother? My uncle. Ọkwa Igbo otu ọkụkọ mbụ ga ebohie ya mbụ lebe Otele ya mgbe ahụ. Ihe a na-adị ka akpụla Otele na-anọ nwaanyị nga. Ịmasọ ya wụ power bank? Mba. Nke gị ọba ọnụọla ọ ya na-eji ọ ya wụ nwoke tinye ama chaji akwụrụkwa nga ahụ. Nke gị ọba ọnụọla? Mba bọnụ be.
power bank Otele na ya n'ime. Enwere mgbe atagidere gị Otele gị na-ada. Yes. Okay. Nwa agbọghọbịa Otele ya dị ka bucket Mbao. Them you onye Otele adaga papa man Otele gị bucket. I didn't wait now. It wait. Bishop, it wait. Not gonna sand out to I say get them you which wet. Chineke agbago ka ịdịga which wet. Ngwando. Onye riri ọta ka m tawara Otele. Ọta ka m tawara Otele. Bịara ilu onye narala chieftaincy na Otele bịa ejemede wet. Otele gị na-atago Otele gị na-ada ka bucket gị bịa nga agwa m sa ịdị wet. Nwatakịrị Otele ya yiri bucket. Daga pam. Mata m ya. Ụmụ nwoke adịla ha abụọ taa gị mbụ. Mbao. Ha adịla atọ taa gị mbụ. Mba. Enwere mgbe atagidere gị ịmụ ọsụ. Mba. Ele agwa ịma awụ agwa gị wa agwa ọjọọ. Ọ ga-awa elu ọ dị echi nwoke chọpụta ya sị mbọ nakwa alụ. Ọkpa hot temper but I'm not control ya. Iwe ọkụ ọ dị ka nke nkịta ka nke ewu. Amanu mkpọ ewu na-eshem ewe iwe ọkụ. Ewu iwe ọkụ ya amawa mpi. Nkịta m iwe ọkụ ya kụwa eze ọ ga-ata ya ala azụ. Ọzọ ime mistake kụgharịa ya akọ eze. Nyele nke gị ọwụye nke ewu. Because ewu iwe ọkụ ime ya chichi ya gbafuo. Ọ ga-eweli mpi but ime ya chi ya gbafuo. Ka nke nkịta. Nke ewu. Nwa agbọghọbịa ndụ ewu dị ya n'ime. Ndụ ewu dị n'ime. Mmadụ ole ka esetarala gị? Bishop isi? Mmadụ ole tarala gị? Sọnsọ mmadụ atọ. Onwe onye taga gị presently now? Okay, bye bye. Kambutu. Bishop eweliwe mbatago eweliwe. Onwe onye taga gị presently now? Mba enwero. For how many years ka mmadụ na-atabeghị? All since last year September. Kemgbe ị bịaga na social media enwele nwoke gị na ya nwekọrọ mmekọ? Mba na-enwe talking stage but na mbeke m na mekọrọ. Ụmụ nwoke ole ka iji nọmba ha na social media? For social media presently enwero. Okay. Ndị atara gị ha tamaghị eji anyụ? Ee. Ị ga-enyele mkpu ị na-eti? Nigrid bịa tụwe dị mkpu. Tie mkpu hia mara mkpu. Baby. Ọgbụla. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ phone number gị? 081 66 73 06 90.